ife gbasatara inye shi nri ọ bụ ife anyị kwugoro ọtụtụ oge mana anyị aka na-ekwu ya ka ndị nwere ntị wee na-anụ. Ihe gbasara inye shi nri, enwere many ways mmadụ nwere ike isi wee nye shi nri. Gịnị bụ inye shi nri? Inye shi nri bụ mmadụ na chi ya irikọ and mmadụ inyekwa chi ya ume o ji afụrụ ya ọkụ. Mmadụ inye chi ya ume o ji afụ ọkụ. Mmadụ inye mmụọ ya na ya ebi ụwa ume o ji afụrụ ya ọkụ, maka na chi mmadụ bụ nya the principal energy force, the life force nọ n'ime onye ahụ. And so that energy need to be fueled from time to time. Remember, in feeding your chi or any more at all, the most important thing bụ mma na-asụ Igbo na-asụ Oyibo, echiche obi gị. Echiche obi gị, your willpower, your mental energy, your emotional energy, okwu ọnụ, echiche, okwu ọnụ, echiche, and the feelings. These are the energy substances that more feed on. In accordance with the value of the energy material that you are using. Enwere ọtụtụ ụzọ dị iche iche mmadụ si enye chi nri. Mmadụ nwere ike were ọjị gọọlụ chi ya, wụpụrụ chi ya n'anị. Ọ bụ nri ka ọ bụ. Ọjị a bụ nri mmụọ na-eri. Mmadụ nwere ike were nzu. Mmadụ nwere ike were nzu gbachi ya okwu, weda ma nke egberege ma nke dị n'ogbe, otu ọbụla, gbachi ya okwu, kwuchaa ya, mapụrụ chi ya n'ana. Ọ bụ nri ka ọ bụ. Mmadụ nwere ike were edo wee gbachi ya okwu, masarụ chi ya n'ana. Ọ bụ nri ka ọ bụ. Mmadụ nwere ike were nkwụ gbachi ya okwu, wụsarụ chi ya n'ana. Ọ bụ nri ka ọ bụ. Mmadụ nwere ike were anụ ọkụkọ gbachi ya okwu, mmepụ dị ọkụkọ mmee, gbasa n'anị. Ọ bụ nri. Ịghọtago? Enwere so many ways mmadụ si enye chi nri. Enwere so many ways. The important thing in all these materials bụ gịnị? Number one, that echiche, the mental energy, the emotional energy, okwu ọnụ. Of course, the mental and emotional energy are expressed through the words of the mouth and also by the physical action. Out of the abundance of the mental energy and the emotional energy and the intuition, the physical action take effect.
ị na-aghọta? So ihe ndị a niile ngosichara gị bụcha ways mmadụ nwere ike sie favorite food ya. Ọ n'ihi na kịta na o nwere ka ọ na your favorite food bụ nni ọbụla isichaa ya nni eghe before ibido ribe iwe were efere wee kunye obere a little portion containing every ingredient eji wee si nri ahụ. Iburu ya ịgwachighị ọgwụ ịgbakwa chi gị esi ya na oke ya dị fa na ya narakwali ya idebiere ya on that strategic point or place in your room, in your apartment. Esichi gị nọ nke ya ya na ruli ya idebie dị ya ofoghachi. Once that aja maka na aja ka ọ bụ aja is simply something dedicated to mmụọ. Ị na-aghọta? Once ị kutere nri ahụ iwe kpọọ mmụọ afa ya dedicate ya to mmụọ which is your chi, iwe debie ọwago aja. So chi wee fụgharịa maka na ọ bụrụ na aja fụ iru anyanwụ fụ ọchịchịrị abalị nyawa aja erugo ebe ọ na-aga. Ị na-aghọta ihe m na-ekwu? Once ị chụrụ aja kịta maybe ị chụrụ aja by this time ihe awa afternoon ọfụ isi anyanwụ kakwu n'elu iwe dewe dị aja wee dugide anyanwụ wee daa wee banye abalị. Once akaụntụ golu ife anyanwụ kaụntụ ọchịchịrị aja erugo ebe ọ na-aga. So by next sunrise you can dispose of the aja arugo ihe ọlụrụ. Do you understand? It is also a way of feeding she. So one can actually buy with his or her favorite food. Nyekwa chi ya nri isi chi ya nọ just ikupụta idebere chi gị. Mana ị marugo na ọ bụrụ nri mmụọ ga-eso wee rie otu ahụ ị ma na a ga-akwanyere ya ugwu oge a na-esi ya throughout the cooking process, bearing in mind na mmụọ so eri nri a. Onye abatara ụbọchị urugbo Igbo na-akwanyere isi nri ugwu. The process of cooking enwere modalities maka na Igbo kwetere na onye Igbo ọ na-ekwetere na ka ọ na-eri nri ka chi eso ya eri. Therefore nri ahụ chi eso ya eri ị ga-akwanyere isi ya ugwu. For instance, ọ dịka nri a abụrụ nri ya nwa mebi a na-esi ada ngụnwa na-esi ma nwunye gị na-esi a na-esi ya na-akọ ọnụ ma ọ na-agụ ọnyụnyọ ma ọ bụ a na-esi ya wit iwe, you know, a na-esi ya with bad emotion, ma ọ bụ na nwunye gị na-esi ụdịka nri ahụ o sikata ya bakwa ya na kitchen ebe a gị na ya emekwe love inside the kitchen. Such food you should give respect to it. Enarata even ụbọchị urugbo a na-enwe ndị nze na ọzọ bụrụkwa ihe a na-eme kịta nze na ọzọ kịta nze na ọzọ ego. Mana ọ bụrụ mgbe e nwere nze na ọzọ nwunye gị wee na-esiri gị nri wee na ịbụ onye nze na ọzọ. Even the pattern of adding firewood to the cook mgbe anyị ji nkụ were esi ọ bụrụ kịta anụ anyị ji gas na ihe na were esizi nwunye gị nwere ike ịma na abịa n'akwụkwa ite eji esi nri ọ na-adị ịtọ ma ọ bụ ịnọ mana ọ mụsịrị ịtọ 3 openings. Nwunye gị nwere ike isi from one opening dọrọ nkụ si from the other opening tinye. He is part of the nsọ ha na-enwegasị ọtụtụ nsọ enwe reason for it. Akwụkwa na atọ osi ite ewee wụ na-esi nri eso esi ya na nkụ. Nwunye gị on the process of asị na ọka akpa nri nkụ
we see from one etinye goal from one of the opening e wepụta ya tinyekwa from one of the other opening ọwụ nsọ ndị nze ụbọchị wurugbo ada eme ya eme. And then so many other nsọ and the nwaanyị nọ na nsọ ekwesịrị isi ụdịka nne ya. Of course ndị nze na ọzọ ọ jere ka kịta anụ ndị nze na-elizi nne nwaanyị nọ na nsọ siri o so n'ihe merụ ha ji anụ ọba nwaanyị den nwaanyị nke a nọ na nsọ onye esizi nwaanyị ọzọ anọ esibe. Ọ bụrụ na ịbụ anọ na nsọ onye nke eto esie ọ bụrụkwazie na nwaanyị niile nwoke nọrọ n'ọgbado na nsọ nwoke ejiri aka ya banye jesie. Ị na-aghọta ụbọchị wurugbo. So dịka nne anụnwa ọ bụ na ị chọrọ isite because ka ị na-esi dị na ị ga-ebu n'obi dat na nọ nne gị na Chineke ka ị na-esi. So isicha during the process of cooking the food you should maintain good energy vibe. Ka esichaziri ya tupu mmadụ ebido libe ikepụta some inside plate idebe n'ebe gị na wele agodoruchi gị dịka onye ọdịnala asọ gị buru ụgbọ pụọ na junction. Ihe na-agba gị bụ the various ways mmadụ nwere ike isi wee nyechi nri idebe ya dị. Odeka in this pattern you don't have to count whether ma eji mmanụ sie ma na eji nke a wee sie whatever. So you see edebe chef gadia you dispose of it. The most important thing in that feeding of chi bụ number one, the mental energy that you infuse into the food. And this mental energy is infused throughout the process of the cooking. To that point, you are dedicating that portion to that yoshi. Intention, intent. Agba mmụọ na ife mmụọ na-edi n'ebe mmadụ nọ bụ gịnị? The will, which is the free will of man, which is expressed through the intent, the mental vibration and the emotion. And all these are made open through the spoken words. And then the quality, the value of that part of the food substance, the value of the food substance to you. In other words, your she don't expect you to maybe. The value of the food substance is also of essence. We follow them maybe that is why even in the aspect of Ibulumuano, for example, of which I'm still coming to that one, Ibulumuano, a man knock at a gafia gagulo okoko okujiri okoko ajulajo okoko okujima okoko anya kpọrọ ofu anya agbalịa ije godi eke igbuolu mmụọ. It's not advisable. The quality of the food substance matters. It is part of the energy infusion that the energy you are feeding feeds on. Because here I know it's about energy feeding on energy. Energy feeding on energy. The value of the energy with which you are feeding the energy of your chi should be of good substance. So one can feed a sheep by this way in Kowal. water. Abagokwa mo in other ways. Na mmadụ nwere ike just were lodge go share wopoli ya all feeding chikob. Yes, mmadụ na-eme ya. Mmadụ nwere ike kala akwụkwọ grease like this. Ya ba akwụkwọ grease. Mmadụ nwere ike kala akwụkwọ grease ya kịta anụ apụta n'iru ebe anụ anya anwụ na-acha. Debe ya. Were lodge akịta anụ akpọkọ ochie godoru shia. Welu dị akwụkwọ grease debe na anị. Ogodo chado shi owa oji anu o chiri ya wusan do chi n'enu akwụkwọ grease ya. All feeding of chikob.
chi efogharị ọzaba ezi n'ụtụtụ ọzapụ ya. Ị na-aghọta ihe m na-ekwu? There are many ways to feed chi. There are many ways. Then another way of feeding of chi bụ na ị nwere ike sichaa that your nri ị na-eri, whether more favorite ma asị ị na-eri nri, isicha ikurie na efere before ibido ribe. I were a portion of the food. Ị gwachi gị nke a bụ oke gị, tụsara ya n'anị. Ịtụsara ya n'anị, i wee bido ribe. This is another way of feeding your chi. Agbago m on two now about na isicha alụ, were efere dish some portion debe. That one is another form of it. And or na ikuru nke ị ga-eri, see from it were kuru a portion tụsa n'anị tupu ebido ribe. It is also a way of feeding chi. That is why Igbo na-eme nri ọbụla anyị na-erikọ wit mmụọ. Tupu anyị ebido ribe, anyị were obere tụsa n'anị wee bịa bido ribe. Ọ bụgodo mmanya ka anyị na-aṅụ, na ịgbapụrụ mmanya kịta anụ a ka ị ṅụọ, ịtụsa obere n'anị wee bido ṅụba. Ọ chi ka ị na-enye oke. Ị na-aghọta? Then another way of feeding chi bụzi nke anyị na-akpọ imerụ chi salaka. Imerụ chi salaka, which now involves you going to the market, igote anụ. Imerụ chi salaka will have to involve animal blood. Meanwhile, as an am correct, because I see on social media some teachings flying about that na igbulu mmụọ anụ na ọ bụla ezigbo ife and all that, although I've corrected that impression severally. Ịghọta the importance of ọbara anụ dị to mmụọ, ịma ndị na-asụ ụdịka language ahụ, mana nke ahụ dịrị ndị na-asụ ya ebe onye jedwere ka ọma debe. So this aspect of feeding chi, which is by doing salaka, which involves animals Igbo ji eme mmụọ, na ọ bụla animal niile ka Igbo ji eme mmụọ. Ọ bụla animal niile ka Igbo ji eme mmụọ. The basic animals Igbo ji eme mmụọ bụ ọkụkọ, ewu, ebunu, efi, sometimes ịnyịnya. Onwebụla ebe njekọta na anụ Igbo nwee anụ na-eji ezi eme mmụọ, egburu mmụọ, ma ọ bụ na a na-egburu mmụọ oke, ma ọ bụ na a na-egburu mmụọ nchi, ma ọ bụ na a na-egburu mmụọ nkịta. Masị nkịta, enwere some people na-egburu nkịta, anyway let me minus nkịta. Ma ọ bụ na a na-egburu mmụọ enwe, adaka. Enwere basic ogo na ịmaha ga na abụọ jee jụọ ese na abụọ nọ. O biko ndebe anyị keregasị anụ a na-egburu mmụọ akọwalụ gị, ma nke dọrọ mmụọ abụọ ezi nwa a na-ede anya abụọ: ọkụkọ, ewu, weda ma nne ewu ka ọ bụ mkpi, then ebunu, nọta atụrụ. Ndị be anyị anaghị eji na ihe ọ na-emewedu tinye atụrụ, ịma nọ ihe gbasara cleansing, maybe ịkpụ arụ or something, ọfụ ishi anacha ama nri ya eri. Ị na-aghọta? Ndị be anyị side ya, ndị a na-edo anyị side ya, anyị anaghị egburu mmụọ atụrụ, that is sheep. Ị na-aghọta? Mana anyị na-egburu mmụọ ebunu. Ebunu ihe ọ na-emewala atụrụ dị mvọ, ma na to imeda aja ana obi, aja ana, maka na atụrụ bụ mmụọ aja ana. Ọnya mere ọwa ọnya ọ nọ yodo anụ niile eji eme mmụọ na anụ na nsọ. Fa na-abụ anụ nsọ, a na-akwanyere ha ugwu, ada ezie n'ori.
ada akpa sofa agba na adịlọ mma, that is inhuman. Ị na-aghọta? Ma na kata efu ọkụkọ mmadụ kata iwolo okwute mana ịtụọ dị ọkụkọ ọnwụọ iwere ya tụọ ya imejọgo ana. You know what? So that is what I mean by na na-akpa ya n'ugwu. And then another one bụ efi. Anyị na-egbukwara mmụọ efi. These ones. So whereby na another way of feeding shirikan sekwo bụ imezi salaka. Ime salaka involves ngo ịga afịa. Iwe golu maybe ọkụkọ ma ọ bụ ewu ma ọ bụ ebunu. Ọkụkọ ma ewu ma ebunu. Personal advice na-enye ọnụ. No matter where you come from an Igbo, anọkọtakwa na anwa sị na igbu oruchiri nkịta. Chi ga-abụla ọgwụ, chi ga-abụla ọbara ọra. Egbu na-arụchiri nkịta. Kama egbuori ya ọkụkọ, ma ọ gbuori ya ewu, ma ọ gbuori ya ebunu, ma ọ gbuori ya efi. So iwe gaa n'afịa wee gote anụ nke ọbụla ego gị ruru. Wee gori ya wee nata. Iwe gwa chi gị na ihe anụ abụ special odidi ka ị na-esiri ya. Special odidi ka ị na-esiri ya. Of which you wee go through the process of doing salaka for chi. Ọ bụrụ na iso na ndị dọrọ chifa n'okpesi, ibupụta n'okpesi chiri ahụ, ma ọ bụ ị gaa n'ebe ịdọwara ya, ị na-anọ wele eme. Ọ bụrụkwa na iso na ndị na-efolo pattern ezi nwa a na-edo. That's no okpesi for chi. Gbaa ya n'iru anyanwụ. Ị nwere ike weta akwụkwọ grease like this. Itosa na anị. Mana ọgọ na akwụkwọ grease adịghị, ana nkịtị is enough. Just ana nkịtị aja ana nkịtị is enough. I didn't say on ties, but you can do on ties anyway. After all, ezi nwa na-edo oge nọ Lagos na anị mmadụ. Ana m anọ inside my room. Nyeshi m nne. On top of ties, ama ties everywhere. And ọ n'enu ka nọ. N'enu dekin. Ana m anọ ebe ahụ nyeshi m nne. Ndị mmekwe ọ na-agachi m na anara oke. Ya na-aghọta. Ụmụ ihe anụ nwa abụlọ. Onye mere some people bịa na-ajụ ajụ. Ana m asị fa, there is no specific rule. Upon Ijuko Nkwesa, I may have spoken this kind of language to you. There are no specific rule in matters of spirituality. Sometimes you just have to flow according to your spirit lead and according to the convenience. It was whether convenient. Again, no Lagos, I'm inside my room. I'm at ties everywhere, even without aja self. Although mgbe ụfọdụ na mgbatu a na ncheta aja from the street bịa wụsa wee mee ya. Mgbe ụfọdụ sị ana m eme without the aja. Ana m eme without aja. Just nọrọ inside my room. Mee the thing godocha awa ọjị tọsa dị ya. Maa nzu dị ya, tụọ mmanya na ana dị ya. Gbuo dị ọkụkọ, mesa dị ọbara na on top of ties dị ya. Mmesịa ya. Atụba m dị ọkụkọ inside my bedroom. Kpọchie ụzọ. So at kwa na-efekasị n'ọbara inside my whole room and my bed. Ọkọn wee inside my bedroom where I dey sleep na there I dey do am then. So dị ọkụkọ nọrọ ebe ahụ o tichazie inside the bedroom. Ewolu m ya bazie kitchen machasị ya. Mezi ihe ndị ọzọ dị ya ma sachasịa the bedroom dị ọbara nọsị dị ya. Ma that spot ebe a nọ were mee dị mmụọ. I will leave it. Anyanwụ ada, anyanwụ awashie. I will now clean them up. Agba m na aja, ịchụ aja. Ọfụla na iru anyanwụ fụ iru ọchịchịrị. Aja eghego, orugo ebe ọ na-aga. So once ịchụrụ aja chiji fo, you are free to sweep it off. Ị na-aghọta. So dịka m si wee na-ekwu, igote dị anụ. Normally, you would also just say, I'll get Kuzgoro mono to a young one several. I don't teach you, but for the sake of still this video,
let me still make a recap. And I will also just say again. Of course, yeah, we're gonna hold to now. Then you will know grease. They will more actually use grease. More actually use grease. Just now, I'm getting bloche. No land. Nambalezi. Makando to I na me with opposition. I know they do it to opposition. Even people why you help feed their shit. I know they like do it opposition. Especially when you are not a DB. There is no upon a blood DB. Why major I don't work basic be the buari where more is amazing at the way and I beg. I know they keep for my house. If you insist there's in my god doll the chicken up basic, I'll make sure you bully and now I beg. If you are not a DB, why over-laboring yourself with all those heavy load artifacts? You need a buari and a pagalia. Don't wake my other tabernacle, maybe here, Debbie. So, come up on need one young. Nah, me. So, you will know surgery, child again. You will do William. Where's there need one young? One of my February, must say. Is there need one young? You wear one hour shiggy. Where going up with shiggy? Now, 1 year and a half, you do young wine. You going up with shiggy. You met you an idea. You were wearing a boot and peck us out again and you see get to bear an off you. You were well aqua. You sending out she when Yamawari and an idea. And then you will lose Yamari and non Zukaja bomb moil. You will go on work warrior. If I say what to she, on now he high me with that William. Nay, what to honor this she? Well, I was there you were. So he prepared God the ground. You were what Zens were Maria. You were God dolly and on game as I have one muddy fire bashir. Like some people here just saying, what will I now be saying? What will I now be? How would I? But how to do it? I won't give you. It's not serious. Okay, some money in your melon gear. And you may go pay me. I go, let me just cook do one for you. And I have one muddy fire bashir. So it was a massage sugar bar. You will lead. Yeah, I know I bunzu. And I like you benzu. I'm powdered from like this. And actually, your drum is so Masaru Shigi. You were led. You were led. Your body see a Masaparu Shiga by a Malonzo. You were well knowledge and where boy should go. Banner Shigi Fina, man. Banya the reason each year. You watch out, you put your wild. You wild. You would all fee by the way Shiga bar. It wouldn't go a tar. But one week, a just would awful tar chilling doors or where the chicken was all she get dear, a buying a mere. And then you will on mania a toado chicken. Can we force a quack? I wouldn't you were what is the arm actually would chicken. Iwe wetezi anụ ị chọrọ igburu chi gị mebi n'ọwa ọkụkọ maọbụ n'ọwa ewu ma ọ n'ọwa ebun ma ọ n'ọwa efi wee kpụtazie dị anụ wee godoru chi gị gbanụ chi gị efi na-enye ya na reason iji enye ya igodocha imepụdị mmụọ ọbara ibia ya mma n'ọnụ normally otu esi egbu anụ mesasị arụ chi gị ọbara na that same spot ebe anyị wụsara ma dị ọjị ma nzu ma edo ma everything ọbara ahụ dị akwa ife dị mmụọ weta ọbara na-adị oke mkpa ọbara anụ na-adị mmụọ mkpa ọbara anụ ka ị kwesịrị inye ọbụla ọbara mmadụ life is in blood ancheta na ma ọgbara gị ihe mmụọ na-efi dị ọnụbụ the mental vibrations, the emotions expressed through one, the will, the free will you are
infusing into all those materials nina usually feed the chicken. The well, what did you wear into that urium? What did you wear into that aqua? What did you wear into that nzu? What did you wear into the nzu? What did you wear into it? That's your will expressed through your mental vibrations, your emotions. If you are feeding more, if you are feeding your chi, you should be mentally and emotionally involved fully. Yeah, I belong in a distraction. You should be alert. You should feel the energy. You should connect. You are not just doing a mere routine ritual. When there's no other magic about feeding chi apart from all these energies you are infusing. You are the one in charge. And it is those energy you infuse that the more we take and process and return to you. More is only there to process. O process shaya, onye shigage, garbage in, garbage out. That's why in the don't be distracted with anger. Don't be distracted with anything. Be mentally and emotionally involved fully. So what do you infuse onto all this? And also the value of the materials. The value. Don't give your chi anything that your mind tells you is not good. Don't give your chi anything that your mind tells you is not good enough. For example, your mind or maybe your eye, or your nose, or anything about you, don't use that. Don't use it. Your mind that this urge is not good enough. Don't use that urge. Don't use that urge. Whatever your mind tells you is not good, that is why you jab people. Like when some people be salaka heba na-emeve ngwa. Onye nwere ike wete ọjị ma ọ bụ wete some things. Ọbịa ọsị m ezi nwa obere ife a ka nji wee bịa ka nsonye na salaka sị m ya no, you are wrong. Obere ife a. Ife ị na-enye mmụọ ka iji ọnụ gị na-asị na obere ife a. Gị iji ọnụ gị kpọ ya obere ife a. What do you expect the mmụọ to do? You have by your own mouth condemned the aja already. So upon if you on ihe iji abịa n'iru mmụọ na ọwụ obere ife, then don't come with it. Don't go with it. So you should not give your chi anything that you feel is below standard. Rather, you should even maximize it. Yes. If you believe you call Gabologe, or go for a concord on one day about one woman, elderly woman. Webo na umuruka ifes we adori yamba. Weje na mmụọ je kwenkwe ewu yo de mmụọ ife mmụọ a poor widow. We na ga-aga yo mmụọ ife. Mmụọ biko ife dị otu a mere m ya na imere m ya na mma agbọtara ewu. Ma ọ ya agbọtara ya ewu. Ma ya enwere ego. Eventually mmụọ merie that time. Ma wee cheketa ka ego ewu bịa cheketa ọfụla ego ewu. Kedu ihe o mere? Ego nwere ụwa ọkụkọ ka o gotewuru. Igbe ife nwaanyị mere. Nwaanyị wee weta ọkụkọ. Wee weta ọgbụ eji amanye ewu. Wee manye ọkụkọ.
wee kpụrụ ọkụkọ wee jewe n'okwu arụsị. Olu ebe a aka ji ọfọ dị mmụọ na-asị ya nnọọ ada ịbịalụ, sị ya na ya abịa nwaanyị lụrụ wete mgbe dọkpụrụ ọkụkọ wite ọgbụ egwu wite ọjị oji wee bịa n'iru mmụọ tinye ọjị n'efere wee sị mmụọ n'ọkwa anya bụ ewu a anya kwere ya na mkpa n'aka ekpụtara ya na-ekwe ọgbụ ya. Aka ji ọfọ dị mmụọ na-enwe anyị anya nne na ọkụkọ andọ nnekwu ọkụkọ ka ọ kpụ ya bụ ife nne na ọkụkọ dị. Aka ji ọfọ mmụọ aghọtaghọ otu ọkụkọ si wee bụrụ egwu, mana o nere anya fụ na dị ewu n'ọwọ ọgbụ a na-amanye dị ọkụkọ n'ọgbụ a na-amanye ewu ka amanyere ya. O wee kpụrụ ya wee bịa n'iru mmụọ sị mmụọ na ọ bụ ewu ahụ m kwere na mkpa n'ọnya dị ife aka ji ọfọ na-ekwe ọgbụ ewu mee aka ji ọfọ narị ya ọgbụ ụlọ ọkụkọ gbuoro mmụọ. At the end of the day, ọwahọ n'afa na nwaanyị a ji mmụọ ụgbọ ewu, ọwahọ n'afa ọwahọ na omekata ọwa na-awa nwaanyị a n'afa na o ji mmụọ ụgbọ ewu. What am I trying to say here? You should not by your own mouth demote or condemn ihe na-ewetara mmụọ. Rather, you should even heighten it. Ihe akụkọ a nkọrọ gị ọwụ inu bụrụ okwu. So the value of the food material or substance ị na-enye mmụọ also go a long way. Like anụ anyị ga-egburu mmụọ eji na jegola ọkụkọ ụkwụ jiri ma ọkụkọ anya kpọrọ ma ọ bụ anụ mere ọlụsị ahụ ya na-ezuru oke. Gola anụ ahụ zuru oke. So ọ bụrụ na imesi ihe ndị a igbuo dị anụ, so igbuo dị anụ igbucha emesasị ọbara dị emechaa kpọchasịa dị anụ ewere ya wee mee gịnị wee sie nri. Normally ndị be anyị ewu ji ka anyị ji were esi nri mmụọ ji, ma ọ bụ inwe ike werekwa rice. Rice na-adịkwa mma esie nri mmụọ depending on otu ndị be ụnụ si eme. Ndị side be anyị ebe a anaghị eji mmanụ were esie nri ụdịka nri a. Ị na-aghọta? Nke a jụọ ka nne ije ọsọ sielu onwe gị ka gị na chi gị rie. Nke a na ị na-esie n'ọchị gị ka ị na-esiri dị nri proper n'ọmụmụ ka ị na-esi dị afọ ikwesị itinye like ndị be anyị anaghị etinye mmanụ. Mana achọpụtara na some part of Igbo land na-ejikwa mmanụ esi like ọnwa mgbasị njele Enugu side Nsụka m ga side ahụ gaa mee ife mmụọ nchọpụta na fa ji mmanụ were esi orikwuori ma akpụ m ihe ndị ọzọ nsịfa omenala ndị dịrịfa ọ nọ na be anyị ebe a ụdịka nri a ada eji mmanụ were esi. So isicha sie porridge tinyesịa ihe niile. Normally ezi nwa na-edasị as local man why be anything wey dey sachet anaghị abala m na nri na-esiri mmụọ. Anything wey dey for sachet whether ma akpọrọ ya thyme, akpọrọ ya curry, akpọrọ ya kitchen glory, akpọrọ ya maggi ka ị gasị afafa ọnụ m afafa all those things wey dey inside sachet they no dey enter my the only thing wey dey sachet wey dey enter my food na salt. Nnu. So ana m eji nnu ogiri Igbo normal ogiri Igbo ụzịza ụtazị ka ị gasịfa all those local ingredients sụchacha ya otu anụ a wee sie nri esicha nri mmụọ. Ị na-eri nri otu anụ ipete nọ nri Igbo ka ị na-eri. So esichazie
iweruzie normally the number one thing mmụọ na-eri bụ obi anụ. Ịma the heart of the animal. Isicha dị nri oghie kupụta dị obi anụ bịa dewere mmụọ n'ebe anyị egburu dị ọbara ebe anyị nọ wee mie kute some pieces of ji dewekwuori ya dị then kesa dị nri ka onye ọbụla nọ present rie. Ọ bụrụ na isi eruchigo dịka nri a imeruchi sara aka ka a kpọrọ ya o kwesịrị ịwụsọ ọsọ family gị ga-eri gbata people ka ha participate in the eating. Onye mere nji agba people if doing it by yourself will make it that na ọsụsọ gị nwa ga-eri that nri bịa ka ezi nwa na ọ na-abịa emerụ gị ya. I have a lot of people that can eat because the purpose of that salaka akpọrọ ya bụ na ọnụ wuriri and ọnụ ịdị na-abụrụ ọsọ ofu ọnụ. Kwesịrị ọsụsọ gị na family gị ga-eri ya. Let there be people that will participate in the eating. Make it a celebration. Salaka. Butekwuori mmanya ma beer ma malt ma mina whatever. Tinyekwuori. Get where my celebration. In our water. These are the various ways of feeding more. And someone asked, n'ebe ọ bụ na ọ bụ okwu ọ na-ekwuru na echiche and the emotion and all that ka mmụọ na-eri, then it then means that now whether me use ọkụkọ, me use ewu, me use efi, me use ebunu, it's a material. It is actually important to know that ekwulom say the value of this food substance also matters. The value of the food substance matters. Meaning that ọkụkọ don't have the same value with goat. Goat don't have the same value with ram. Ebunu. Ram don't have the same value with cow. Efi. They are of different values. In our Ọjị Igbo, in matters of ego mmụọ, does not have the same value with Ọjị Gworo. Ọjị Gworo, one of my Ọjị Gworo. So these are various, it varies. Nkwụ ike does not have the same value with beer in matters of ime mmụọ. Enwere variations. Nkwụ ike bụ nkwụ ike, beer bụ beer. Ọkụkọ wa ọkụkọ, ebunu wa ebunu. The horsepower they carry differs. There are various horsepowers because all these materials bụkwa ị na-ezi ha ozi ka ha ga deliver. Izi ọkụkọ ozi, zie ewu ozi, zie ebunu ozi, zie efi ozi, kedu nke iche ya aka bụ weight. Because the horsepower of ọkụkọ cannot be compared to nke efi. Ọ bụrụ ozi niile ka ọkụkọ ya ebu. And remember, the animal iji wee zije dị ozi will also return it. O buru je, o buru chiga. Ọ bụrụ na ihe na-ayọ mmụọ, for example, bụ something too big. Ọkụkọ ahụ nwere ike ọma na-eji eburu eje. The reward o kwesịrị return to you ma nye ebu nwunye. Because no kwesịrị return kwa. Ọnya mere efi ji wee bụrụ ihe ọ bụ efi. No matter the load ibolo efi na mmụọ, ọ ga-eburu eje ebuchi ya takwa the reward. No matter how big. Mana na ọkọ masị gị na ga-egbu na-arụchi gị ọkụkọ. Nwa obere na-agbagota. Ị na-aghọta? Ọkụkọ igboro chi gị mgbe ike achieve gị so much. But depending on the process
otu esi wee mie akwadokwala na ọfụma wee lụ dị ọrụ. I have to stop here maka ndị nwere uche. Onwe ndị na-asị na ya na teaching mụ na-adị too lengthy nke nwe ibe nsịfa si ezi nwa na-ekuziri gị everything otu ị ga-esi wee mee, how to practicalize. You should not expect my teachings to be just 2 minutes, 3 minutes, 5 minutes. Ọ bụrụ na nkụzi m ọ bụ mbịa nye gị a tip of iceberg, iwe m sizie gị bịazie n'azụ moto ka nyezie gị everything. Ịma na ọha ya sị mbịa na vidio ebe anụ agba m 2 minutes asị m ne mgba bịaziere m n'inbox ka nyezie gị everything. Ịbịazie n'inbox wee maa gị price before ngegodo ntị sef, before ya ngego ntị na chat gị enyegodo nga aka nọmba m iti godoro m ego for consultation. Ewe mmalụzi ife ebialụ ọwụzie na ịlụ ọrụ ewe mgbazie ego anyị abịa ịbịa nyezi m n'azụ moto were egolu data watch the video. So that is why you must not expect my teaching to be just 2 minutes, 5 minutes something, because I teach you everything that you need to know about that particular topic. Mana nkụzichazi ọkazi mma na m kwụzichazi wee sị m ezi nwa biko na ihe ama mkpe mme bezọrọ ebe nọ ma nke a ma nke ọzọ biko meelụ m ya that one is a different thing. So wee bụrụ ya cheta na ebe nkwa na anyị na-eme Saraka na Obi maka ndị nwere mmasị isonye Saraka ndị mmiri. Echi bụ Nkwọ Saraka, tata bụ Afọ, echi bụ Nkwọ Monday 30th of September. Maka ndị nwere mmasị isonye, the Saraka goes on every Nkwọ, every 4 days. After tomorrow, 4 days after tomorrow, I ga-emekwa Saraka ọzọ. So it goes on every Nkwọ, maka ndị nwere mmasị isonye, chat me on WhatsApp 08032477868. Share the message. My name is Ezinwa Anedo. I come for the total restoration of ordinary and omenala Igbo. Gamesiano. Darum.